Gọọmenti Anambra steeti gara n'ihu wee kwukwa uru na ndị dibịa mkpọrọgwụ na mkpa akwụkwọ anwụchikọrọ n'ime Anambra steeti nke gụnyere Akwa Ọkụkọ Tiwala Akị, Eke Hit, Onye Eze Jizọs na ndị ọzọ ka bụkwa ndị ha ji eji wee ruo ugbu a dịka a na-eme nnyocha n'isi ha. Kọmishọna na-ahụ maka ozi Dr. Love Mefọbụ ya kwupụtara nke a mgbe ọ na-agwa naanị ABS okwu banyere akụkọ ndị mmadụ na-ebugharị bụ akụkọ ịkọja n'usoro nzikọrịta ozi soshal midia ebe ha na-ekwu na ndị dibịa bụ ndị atọghapụgoro. Ka anyị sonyere Emmanuel Okonkwo maka akụkọ ahụ n'uju. Dọkịta Mefọ mere ka mmata na ụlọ ọrụ ya enwebere mgbe o ji wepụta ozi gbasara ndị dibịa ahụ ejidere bụ ndị ka nọ n'okpuru ha. O kwukwara na ọchịchị gọvanọ Chukwuma Soludo anaghị emegide usoro omenala kama na ha na-achọ iwepụ ihe ndị ahụ na-akwalite mpụ na arụ ka obodo bụrụzie ebe enweghị mpụ na aghụghọ nakwa ebe agaghị eji ife omenala wee kpuchigide arụ. Eziokwu, anyị ka jisie ike achọpụta ka anyị malụ ndị n'ime fa akafa dị n'ife anyị na-eche ndị a na-aya anyị na-ekwu maka ya, ndị ajọ dibịa ma ọ bụ ndị na-asị na fa bụ dibịa ma na fa bụrụ n'ezie, ndị na-agwọ oke ite, ndị na-agwọ awele, ndị na-agwọ uduakọ mmiri, ndị na-agwọ ibubo, ndị na-agwọ ụmụ ife aga eji edufie ndị be anyị ụzọ. Iwu anyị nwere kịta nke a na-akpọ Anambra State Homeland Security Law 2025 nkwụsị na ọ na-ekwe na inwe ike dị egwu, ike si na ebe ọkụnya si eji eme ihe pụrụ iche ihe dịka ịgwọ ya bụ oke ite. Ọ bịa bụrụ na ị nwere ya eziokwu n'ọwa asị ka esi adatị ya nwee isi nwee ihe ọkwụ na ya iwu megidelie